Onyeisi ya bụ ụlọọrụ na-ahụ maka ikpofusi atịtị na steeti a bụ Asụwama Dr. Esonyela ekwupụtago na ya bụ amụma mkpocha na nzacha nke ọnwa achịkọbara ụnyaahụ bụ nọọ nke gara nke ọma n'isi obodo steeti a wee karịa ndị nke a na-achịkọba n'ọnwa ndị gara aga wee kwupụta n'aka nwekwarịrị ọtụtụ ihe etochiri ime iji wee na-enwe agamniru. O kwuputere nke a oge ya na Joseph Mkpocha na-etinye ọnụ n'okwu wee kọwapụta n'okwu gbasara ime ka steeti a dịwanye ọcha bụ oke na ọrụ dịrị onye na onye ọbụla. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Maazị Esonyela onye nke rịọrọ ndị mmadụ ka ha gbaa mbọ na-ekponye ahịhịa n'ebe kwesịrịnụ. Anyị gwa ka ọ kacha mkpa ime ka be anyị dị ọcha. Anyị jere n'ahịa bụ ndị nọ meghe shop ebochi anasị mechie shop kpochie ebe ị nọrụ. So anyị gịnị ka anyị mere? Anyị emechiela shop so ngwa azara na-ewu imechie uwe dọta iwu ya na akpa keche nye mma ọdụ ọgọ iderie ndị ọrụ anyị dere apalia. Gọvanọ sịrị na ya chọrọ ka Anambra bụrụ obodo kacha ọcha na Nigeria. N'ahịa nke Ọka, onye ọchịchị nchere oge nke Ọka South bụ Maazị Tangod Anagọ bụkwa onye nke so n'otu dobe Ọka ọcha rịọrọ ndị mmadụ ka ha sonyere amụma Gọvanọ Soludo n'idobe Anambra ọcha. Ndị dị na ya bụ isi obodo bụ Maazị Kenneth Ude nakwa Nwaada Chinenye Ofieli ndị nke kwuru okwu oge emechere maka ya bụ mkpocha kenere ọchịchị Gọvanọ Soludo maka mbọ ọ na-agba ịhụ na Anambra bụ ebe dị ọcha ma dịkwa mma obibi. Onye Chief of Staff nke Gọvanọ Soludo bụ Maazị Ernest Ezeajuri na onye isi ndị Asụwama Board bụ Dọkịnta Emma Ezenwaji bụkwa ndị nke nọ na ebe a na-ekpopụ ya bụ ahịhịa gbakwa mbọ ịhụ na ekpochara ebe niile ka ọ dị ọcha. Anyị agaghaligo na the capital nji nene ka esi welu mee environmental taa. Onye ọ na ya enwe akpa eji etinye ife ndị a na-recycle plastics, steel, paper. Inwe akpa itinye mesịa ndị m na-azụ afịa recycling abịazụrụ ya. General waste ndị ọzọ a na-ebute na dump site ewee pee mpe and imesi atinye na akpa ikechie nye gaa n'ebe gọọmenti Prọfesọ Charles Soludo dewere receptacles iwere akpa ikechie je tinye. Ọ bụrụ na onye ọbụla nwee ike ime onye anyị si wee kwu Anambra ya ada ọcha.